Okay, aha m wụ Maazị Eugene ọnọ agbaye onye ike ọnọ ọtọtị akụma n'ubi. Ndewo sa. Biko tu ị nwere ike ịkọwara anyị onwe ihe anyị hụrụ ndị Mmai na ndị mpa anyị na-eme. Anyị hụrụ ebe a na-ekwu okwu ego. Ị nwere ike ịkọwara anyị ihe proses a pụtara na agazi eme ya and ihe o miniri na omenala arụ. Ọ dị mma nne m. Ihe a omenala arụ n'ihe gbasara ọlụlụ di na nwunye. A na-ekpeje akụ. And akụ anyị ọ na-adị nganga na aga na-aza ekwu ya. Ọ bụrụ ịza na puku puku befe na-ama ọba pempen kọbọ kọbọ. N'ihi anyị anaghị ere nwa anyị ere. Anyị na-enye ya onye ma elekọtapụ ya anya zụọ ya mụtakwa ụmụ nwetakwa ezinụlọ ọdọ ama alụkwa n'ụzọ dị nganga. So onye a omenala anyị ọlụlụ nwaanyị nwoke na nwaanyị ọhịa anyị na-eme taa nwa. Ndewo sa. So ajụjụ nke m ga-ajụ gị last ihe e mere na olee mkpa ya na mmemme ọlụlụ di na nwaanyị na omenala arụ. Ihe e mere na ekwuru okwu ego ndị a mkpa ya. Mkpa ya bụ na n'ihi na uzi nwere agọzi dị n'arụ. Mgbe ụfọdụ na-amakwa ihe dị iche n'uzi na onye alụrụ alụ n'ụzọ omenala. Ọ mere ọ bụrụ na ọ dị aga ma ọ dị gị na nke gị onwe a na-ajụja atụrụ ajụ mma gị na-eye ihe anyị ikpe akụ nwaanyị ụfọdụ asịghị itinye ọnụ n'ike nwaanyị na njakịrị ya. So ụdị a bụ ihe a ji eji ama na ị gaala lụọ nwaanyị n'ihi a na-emegbo ihe agba ma atụ ajụ mma a na-ekpeje akụ. Ọ ya bụ ihe o mere ugbu a nwa gbasara ego. Anyị anaghị ere nwa ya ere. Anyị na-eji ego eke nwa anyị dị kama na anyị na-eme ya n'ụzọ dị nganga ịmara na ọwụ ga-ewu ma ọkụkọ ka ị bịara iwere nọ mmadụ nke mmadụ mụrụ zụọ ka ị bịara iduru and ebe ị bịara iduru ya anyị ma ama ma ịbụkwa dị mkpa ọ mere emeji kpọrọ gị avụ ego dị iche iche ị nụrụ taa. Ndewo. Ndewo sir, thank you so much. All right, so we just heard them talk about the marriage of the bride and the groom in Arochukwu Kingdom, and they discussed about the bride price. So what we just witnessed is the bride price. They talked about the price for the bride. Stay tuned. Do not forget to hit the like and share button. We'll be right back. Thank you.
Oh,
Ugwuakuma, Mmai. Ndewo nne m. Aha m bụ Favor. Esi m na onyonyo Adamazi. Biko wetara ike ikwuru m aha gị na ihe anyị na-eme n'ebe a taa. Afọ m Adamazi Chinese Okorafọ. M bụ onye ugbo. Adamazi TV with the greatest TV in the whole world. Adanna Okoro onye anyị fụrụ anyị ukwu. Ndewo nne m. Biko
biko nwere ike ikwuturu anyị aha gị na ihe oke ikwulara anyị aha gị ndị ahịa anyị na-emetụ n'ebe a taa mmemme a na-eme n'ebe a ọ maka nge nwanne tọti mere nke ni wụ onye eziokwu nwanne anyị ka nwanne nwoke bịara ịlụ nwunye taa anyị si ebe n'ọrịa. Thank you so much for joining us today. I'm glad to have you. Bless you real good.
All right, then, I think their pastor or their leader, whatever we call, want to say one or two things to our member. Thank you. Praise the Lord. Hallelujah. Onye mere ka mmemme a bịa na mmezu n'ụbọchị taa. Agbanyeghị plan niile nke onye iro, Jehova gosiri n'ọhịa Okwuchi. N'ihi na akwụkwọ nsọ sị, whatever the Lord has joined together, let no man put asunder. Ka Jehova rie otuto n'aha Jizọs. Were nwo na-eti n'aka Jehova. Ka Jehova chụwa ihe na-achụwo. Ka Jehova nyewo ndụ na arụ isi ike. Ka ara bụ ndị niile bịara mmemme a, ihe mmemme ga na-eme n'ụlọ. Praise the Lord. Okay, he was our game prefect, 2005 middle semester. Thank you. School. So, in the classmates, I represent Ricky, this small token. It is a area. This lesson all students. In the other way around, Almighty SS2 2005. We are Ejimarani, minor as lesson. So we are presenting this token to you. This token to you. And I know you're passionate. Ogozie marriage. Gozie ezulu. I'm not going to be talking about this year. Because MC, I make a war now because. Don't use my mic and say that. Sorry, sir. Because Sleso 2005. School ya no na azu azu. And no one buy on azu ko no ga nyu bute mata kra. So because cut on, we're still back on that music because they just want to present what they have. They will not show appreciation. So please, Nico, let's go there. Abia late. I'm back.
Ugwuakuma, please, this is your time to come and dance with the celebrant.
much. Thank you, Umamurata Ugwuakuma. I want to thank God for His doing. I want to thank God for all He has done and all He is about to do. Jesus. Ndewo nwanne m. Favor from Adamazi TV. Enwere ike ikwutere anyị aha gị? Abam na-aza Maazị Toti Mmeraginichas Ukwu from Adamazi TV. Ndewo sa. Enwere ike ikwutere anyị agụ obi dị gị taa? O nwere mmemme a na-eme taa, o wetara agụ ọzọ agbasa gị. Ihe na-eme taa bụ traditional marriage of my younger brother, my immediate younger brother. Onye ṅụfọrọ ara ma ọ bụrụ n'okwu arụ. And you can see the environment, the joy, the atmosphere, and all the people around here. The most gladdest thing that has happened today is that Mazi Chinese Okorafo was here. A representative of His Royal Majesty, Eze Godwin Kanuide, and a representative of Umuoken Nachi, Eze Agwu na Ọkpara Agwu, and Ugwuakuma in Arochukwu. So I'm very happy. Okay, so what do you have to say to Adamazi TV? I am part of Adamazi TV. I'm also a stakeholder in Adamazi TV. On behalf of my family, my brother, and everybody in Ugwuakuma, we say a special thank you to Adamazi TV for sending the Adamazi crew to this place. I am so glad. I am happy. And God will continue to keep Adano Koro, the managing director of Adamazi TV, and all of us in Adamazi TV, most especially our grapher, John. May the Lord bless you people all. Even you, Favor, may God bless you in Jesus' name. And I pray that God will grant everybody journey mercy as they return home. God bless you. Make sure you continue to watch Adamazi TV. Follow us on YouTube, follow us on Facebook, follow us on WhatsApp, and make sure you share. Alright, so the program has come to an end. The traditional marriage of the Prince of Ugwuakuma has come to an end. Thank you so much for joining us. Do not forget to hit the like and share button. Stay tuned for next programs. We love you. My name is Miracle John Ijoma, the senior brother to Ogbonnaya John that wedded today. The marriage went successfully. Everything went well. There is no problem. I give God the glory how everything went well. And I know the good Lord that gathered the people will bless them. Every kobo they spend, God will replenish them. And the wedding itself, I know that the God will bless them abundantly. In Jesus' name. My name is Mazi Linus Okereke. This is from Undono Toti compound. And you know too well that without union, there will be no production.
And what we call union is when a man goes and in cliff with a wife, they begin production. The people who established this market today, some of them are gone. Like if I say, this my brother, Pastor Miracle, who left here. The father is from that Ijoma local. For my behalf, standing here as the mother, Alichontono, that came up from that family, make up Ndono Authority in this Ugwuakuma village. So we are so much happy today that this thing is happening in our presence. And that is why all of us spend time from Luke and Kruni to make sure that we are here today to grace this occasion, to make our son proud, because it's a long-awaited day. And we thank God it has been fulfilled today. The Lord will also replenish you people for spending time to marry with us. At least this is merriment, it's not mourning. So, occasions will never cease in your places. As you go back to your respective homes, God will guide and protect you people. In Jesus' name. Thank you, sir. Thank you very much.